Fenjere no 7 days Sunday night, all my free will donation, charity, all my food m na-ebutegasị na meetings for 7 years, free of end of the year party I sponsor solely, sometimes with decoration self, not just the food and drinks, and for 7 good years, all those remain free. Mana for all those annual donation, all those levy, ma burial levy, etu si do na ya bịakwanụ m maka mmekwezi ndị ya ozi, ndị otu m anyị bịazi bịa bịakwa m nchọdo ịbịa. Ana mana ife a na-ada atụrụ burial levy wụ bụ m ka ọ bụ ngo nwunye esikwa m nke m mgbakọ elu na ntụta maka burial levy na enyekwa nya maka na ya bịa akwamozu m. Eziokwu ka m na-agwa unu, mgbakọ ya ọfụma na ife ọwụ. Some people say that I'm being petty. All my petty no be your petty. Number two, fan niile ahụ donate na temple na-egbo, all those ceiling fans, all of them, ha ncha niile anyị ebutekwara m ya. Fenjere no 7 days. After 7 days, nke gbaya fan na-akụ yuzu efe ife ọzọ, oku uru ife ọzọ onye nwe ọfụ n'anya bọọdụ ha ma eme ife ndị ala. Ife kwuru na nni niile mbute egwe na sponsor meeting na-eme monthly mgbe m na-ebute denu nni na mmanya mmemme, ife niile mmelu unu for 7 years, end of the year party for 7 years m na sponsor solely, nke ahụ so adịghị o si n'obi m. Mana annual due, monthly levy, ego akụmozu a na-atụ mgbakọ ya na 8 years na-ewetakwara nya iti fan niile ahụ dịrị na temple ọwụrụ amaghị ife ya wụrụ 7 days. Ife ndị wee mee etu ahụ na mmadụ si na ọkacha anụ ka onye dọsụ n'ọlụ onwe unu, ee, nchọpụ ngosi onwe unu mee m invite m bịa njụ na m ya bịa nti leta unu na social media. Ọ maka that letter ka ndị demand those things, because na ọ onye ọbụla bụ sheep, Ọ bụ onye ọbụla wa atụrụ. Ego ma m na-atụ ma nke ife dị okwu agbasa ọ yarịkwa m eweta ụmụ na ya bịazi asịta isi na nyekwana m nke m na ndụ ọ ya gbara m olu. Ceiling fans niile ahụ ya gba na mpe si luzu ọfụma ya na crack, ebukọtakwara m ya. Else ụna ma na ana Nnewi na ọlụ. Ụmụnne m ndị be Nnewi, ekene m ụnụ, etuzo m ụnụ afọ asị nka Chukwu gọziri Nnewi na-aga ebube a na-edo eche ebe anyị, eche ebe anyị. My last advice, nwụrụ mama awụ na eji m aka m si na m achọrọ. Agwago before na ife adị n'onu iche no gold, ọkwụ ụdọ, ọkwụ ụdọ, ụdọ eji akpụ efi. Eche ebe anyị nwe ife ndị staalụ ede staalụ ka m gụọrọ ya otu otu. Eche ebe anyị ọdụ ka Jesi Okeke na ọha regret advice ahụ Gabriel nyere ya mgbe ọ chọrọ ịga second tenure. Number one. Number two, eche ebe anyị, ị mana investment bụ sacrificing your today's comfort for tomorrow. Okay, eche ebe anyị, two people cannot be deceived with a lie. Mmadụ na-abụ na-akpa nkata ha na-agba ya deceived with a lie is either na onye a na-asịla asị mana ife onye a na-ekwuwe asị, ma na onye a na-asịdịrị asị mana ọ na-asị asị. Ndị na-edughị ife afọ bụ n'anya ha chọrọ iji wee mee test power ka ama na ha ka dị popular. Out of the hatred that will follow, ị ma na ọsọ afọ ka a na-akpọ na ụfọdụ na-akpọ ndị nwoke a na ụfọdụ ndị nọ nwoke a na-asị pụta. Eche ebe anyị, good deeds are deposit certificate. Ọ bụrụ na ya anakọta chee echichazie ịpụta na power etu ihe change your citizenship, ọkwa emechazie iwin iwin mana ịpụta n'ịzụ elu, ọkwa emechazie ịpụtazie urugo onye nkịtị. Eche ebe anyị, you shouldn't drink poison just because you are thirsty. Eche ebe anyị, if you have to lie to prove what you believe, then what you believe is a lie. Eche ebe anyị finally ịma na njikwu Bishop Benson ka Ifeanyị Ụba kara na mortuary na London, sị na ụlọ okwu ho ka Ifeanyị Ụba ka ebubata n'ime ụlọ ụka ka a karịa ụka ụlọ ụka ọlụlụ, that it will not tell good of his name is on record. Onwezie need for the record to be played, ụbọchị aka ya play kwe. I have so many things in my archives, of course. Ma m na-agwa ya heads up na m gwara Bishop Benson Okoye ma ọ bụrụ na o meghala ahụ ka ebubata Ifeanyị Ụba n'ụlọ ụka ọlụlụ, onye ekwu good of his name. Ọ sị m nke ebe ahụ ebubata onye ụka a na-alụ ọrụ scaffold si ebe ahụ, Ifeanyị lose in 2 hours. Ifeanyị Ụba nọ almost 4 months na mortuary. So if we not deliberate, eche ebe anyị ụmụ na Pope nọkịta with information I've gotten from the Vatican City, even the cleaners, even yeah, the common cleaners, onye ọbụla chọrọ ife mepere ọfịs ojefu ya, ọ bụ ife na-asị igbe na just tintin n'igirigi maka advice ahụ nyelu mgbe Ifeanyị Ụba kara na mortuary. And you agree with me, eche ebe anyị na o were na-apụta wee 10 minutes wee na-ekele Ifeanyị n'ime unyi ụka, it would have ended there. It would have ended in Anambra, Nnewi. Akara ihe ekwu anything. Ọ maka na ejichara m ọfọ jee eje ugboro na-abụ mee vidio ugboro ịtọ ahead before even the after the omechago ife mere na power as bishop wee hapụ ibu ata ya n'okwu a na ndị senators Francis asị Abuja apụ bịa sị na nwoke a nwere ike ime ụdị ife a nwekwe ife na-ezochiri. You don't need eyes to dream. So ọ bụrụ na akwụrụ Ifeanyị Ụba ọtọ 1 hour, it would have ended there, ending in Nnewi, Anambra and few people. Mana ọ maka na ha tachiri kwechiri or mụ ya weta any advice. You don't advise anybody that always sees himself as a god. Bunu mezie ụwa niile nwa na Ifeanyị Ụba arụzi cathedral. So ka m gbukwara m ọzọ eche ebe anyị. Some things I know, some things I do not know. But this very one I want to tell you now, I know. You will regret if you continue. Ebe anyị kene m.